Jehovah, wey dey for heaven. This is what we want. And ndị ichie, known as the saints of Africa and the saints of Igbo land, are the people we are consulting. And then ndị ichie ndị du anyị agagharị ihu. Esi na ịmara ndị ichie dị nna nke a gbasara gị because na asị na onye ọna ma nna ya na ọ maara ndị mgbe ochie. Nọọ ibe n'igwe kere ụwa n'ụbọchị taa ụbọchị eke ka nna eku Chineke kere ụwa si na ọ na-ekwe nzu abịa maara anyị nzu. Nzu nọ na aja awụgide mana ka e kwupụtara ọ ka na-achakwa ọcha iji gosi na nzu anaghị anagide ihe ruru iyi. Ọsọkwa ewugide ya ga-etinye elu, ọsọkwa ewere unyi wụkwasa nzu n'elu ọ ka ga na-achakwa ọcha. Obi ọcha na obi umeala na eziokwu ka a ji asụ osebere ụwa ụbọchị taa bụ ụbọchị eke bịa maara anyị nzu. Ka a na-akpọcha osebere ụwa onye isi ndị ezumezu, onye isi ndị ichie. Nọọ Chineke na nna nna anyị ha gbara ndụ, ọhịa nna nna anyị ha wetara n'aka Chineke ka anyị na-eri na ọ bụrụ nke anyị. Aha ahụ ndị nwa na anyị ga-ebu ụzọ kpọọ Chukwuwụka nye nzu, Ichie Mbaogwu nye nzu, n'Oruonu ezumezu ka anyị na-eku unu ka unu bịa gbakọ n'okwu unu ka anyị bịara ikwu, anyị bịara ichere ma olu mmiri ndị ichie niile nọ n'ala Ikwere na omenala ka anyị ji bịa. Na m asị m egbebere ugobere nke si bie na ya fere ebi n'ọfọ ka m na-agụ ụnụ aka m na-akpọkụ na ezumezu wee na ọbịa ma na-ese Anaba, Anamaeke, Anaorie, obodo Ushu Anagịrị, obodo Ushu Afọ Ukwu, eze nwaanyị mmiri abụrụ ihe ọjọọ. Ọ bụrụ na ekwu eze nwaanyị ndị mmadụ asị na ihe ọjọọ, gịnị mere eji akpọzi eze nwaanyị o Maria Igbo nke ọra niile na ife omi nke a mere nke a. So ebe Maria bụ eze nwaanyị, anyị kpọsị eze nwaanyị ndị nke nọ n'ala Igbo ndị ụka asa anyị na ihe ọjọọ ka ihe mere a ga-eji akpọ eze nwaanyị. Mana asị ha ka e wekwere eze nwoke ka e wekwere eze nwaanyị. Ndị eze nwaanyị mmiri, ndị nwe mmiri, ọ bụrụ na isi na mmiri bụ ihe ọjọọ na etinyeghị mmiri agụ ebute azụ na mmiri enyeghị atani. Ọkwa ọ yiri a niile nke na-adọ okwu na ala Igbo, nke na-adọ okwu na Naịjirịa, ọkwa na mmiri ka o si bịa. Mgba ọ bụrụ na isi na mmiri bụ ihe ọjọọ, abụghịrị fuel ga-esi na ihe ọjọọ. Ndị pastọ unu ekwesịrị iji fuel wee na-anya moto, unu kwesịrị iweta ya n'okwukwe na anyị wee mara na ekwu ha na gbasara mmiri asịghị gbawakwa. Mba, ọ nwere ndị si na mmiri pụta wekwe ndị si na ikuku wee bịa. And mmiri a na-egbochi mmiri egbochi, igbochi mmiri ebe nke ochie ebe nke agafere. Ebe ọ na ide mmiri si agafe ịrụ ọya ụlọ ọ bịa ikpopụ ya maka na mmiri a na-ejide mmiri ejide, and mmiri a na-etinye nshi n'ime mmiri, a na-etinye poison na mmiri. Nwoke na-aṅụ mmiri, nwaanyị na-aṅụ mmiri, onye ọcha na-aṅụ mmiri, onye Igbo na-aṅụkwa mmiri. So ụmụ mmiri na ụmụ ikuku ọhịa agụ. A sịkwa m na unu jikwa nwa mgbakọ ọgụ ndị ụmụ adoration, ọ na-awụ nwa mgbakọ ọgụ bịa ya tee ụmụ ikuku asị o. So ezi akwa ha na-eme na ọkwa mgbaka bụ ụmụ ikuku, ọkwa ya mere o ji akpọrọ unu ụmụ ikuku. So mụa na onwe mbụ nwa mmiri, so mkpọkwa gosiri nwa mmiri ibe m anyị shiwekwana ngọ maka na ndị ọcha mebi ndị ọcha abịaba megharịcha ya afọ omenala emewezie omenelu. Eze nwaanyị mere ọ na nke ka nka ugwu nkwu etiti, ugwu nkwụ ụlọ na ugwu nkwụ ego. Na m sị na agaghị m adị ndụ omenala Igbo ana unu ka m na-akpọku unu bịa na ezumezu. Na ahịa ụtụtụ kemgbe ọ gbadoro ọ na-agwụ nke ọ na-anakwa ochikwa na ezumezu wee na-ana. Ọkụ ya bụ ife adịgo ahụ. Na asị m na ife adịgo n'ala Igbo, ife adịgo na be nna m, ife adịgo onye ọbụla chọrọ ife nabatara ihe niile anyị na-eme. Onye mere anyị ji acha sọnsọ ọcha, onye mere anyị ji were white because ihe niile anyị jidere obi anyị na-acha ọcha, okwu anyị niile bụ eziokwu. Nzu ka anyị ji, akwa anyị na-ahụ ọcha ka ọ na-acha, ọla anyị gba n'aka ihe anyị niile na-acha ọcha. Ihụkwana mpi ndị ikenga, ihụkwa na white nọkwa n'ime maka na ihe anyị na-eme bụ ihe eziokwu. Ndị ichie, ndị akpọrọ ma ndị a na-akpọ, biko unu bịa gbakọrọ anyị ezumezu. Na mụnwa sị na ụbọchị taa na ihe ọnwụ na-ekpọ maka ya na-azọpụ njem a anyị ga-eweta ya. Anyị ga-eweta ya n'Orie, anyị ga-eweta ya n'Afọ, anyị ga-eweta ya na Nkwọ, na anyị ga-ewetakwa ya n'Eke. A sị m na dịka nzu asa acha ọcha ka obi asa acha ọcha, ihe ọbụla ruru ya bịakwana anyị nso. Ihe ọbụla ruru ya bịakwana m nso. Maka na arụ m na-asọ ihe ọjọọ, arụ m na-asọ mmegide, arụ m na-asọ nwunye mmadụ, ihe ọbụla bụ ihe ọjọọ ahụ m na-asị ya. Ahụ m na-asọ okwu achị ndị ezumezu ya na nji were nso wee kpọpụ unu wee sị onye ọbụla sị na nke anyị ga-eri agaghị adịrị anyị, nke ọ ga-eri adịkwara n'ihu. Onye ọbụla hụrụ anyị bewe akwa ahịa mmiri akọkwana ya n'anya. Ụta aka nchukwu bịa n'ụbọchị taa bụ ụbọchị Eke site n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ise.
ka afọ ịgatewa aka n'ọkwa anyị were kwa Igbo akpa ị hụrụ na omenala Igbo na nghọta nke m ụnụ hụrụ na nzu na-acha ọcha, nzu dị ka nnu, nzu dị ka salt, nnu na nghọta nke m na n'ihu bụ na ọ na-acha ọcha. Esicha nri achọwa ka ime ka ọ dị ka ihe a na-eri eri, ihe a ga-eme a ga-ewere eti ya nnu fọrọ oyi eti ya mmanụ. Ịhụ nzu nke a ịhụ na ọ na-acha ọcha and edo na-achakwa mmanụ. So ihe ọbụbụ nnu na mmanụ iwere nzu kpọkuche ndị ezumezu, kpọkuche ndị ichie, ịwụkwasakwara ha edo n'ihe a na-eme so that ka onye ọbụla bịara ka ihe a na-eme wee doo ya because ndị a chọrọ bụ ndị ihe anyị na-eme doro anya. I want ndị ga-asị my God will curse you, my God will make you to die. Nsogbu adịrọ ya onye ọbụla sị na ya Chineke ya bịa na kwuo mbọsị anyị ga-abụ na-edo ka m ga-asị ihe niile nke anyị bụ n'obi n'ụbọchị nke afọ, ihe niile nke anyị na-eme nke anyị ji obi ọcha na anyị ewere mmanụ tii na ya bụ ihe anyị na-eme, onye ọbụla anyị gburiri ya ọ ga-eri ya itekwe ndụ. Ihe anyị na-eme ga-edo ụmụ ụwa anya. Ihe niile bụ ndị ghasachara aghasasị anyị ewere edo dozie ha niile, dopụta ha ncha. Adịghị m na-ekwubi n'okwu n'ụbọchị taa na asị m na echiche nri na-eti ihe mmanụ o wee isi ọ na-atọ ụtọ, and onye ọbụla na-eri ihe mmanụ na-adịrọ dịrọ m sha na ya akụkọ mmadụ, maka na mmanụ na nnu bụ akakọ.